na di gị nwere ego, like na di gị ji ezigbo ego, i wee nụta nke ji ego, enyi gị nwaanyị anụta nke ejiri ego, na-egekwe na akụkọ ndị mumu. So enyi gị nwaanyị anụtara nke ji ego wee na-ayọzi gị gị zutebe ego dị gị ka ị na-enye, ị ga-ekwe? Mana chika njụọ, echekwa m na ụmụ nwaanyị na-asị na ego ha bụ ego ha, ego dị ha bụ ego fanabụ. Ọ bụrụ na ihe a bụ eziokwu actually, kedu ife ga-enye gị court? Like I don't know. Do you even think ị chọrọ ịnọ na that marriage? Ije na-ezu ego di gị na-enye mmadụ maka na ọ sị gị zute. It's not like na ọ sị gị gwa di gị ka, like ọ bụrụ na ị chọrọ inye this girl aka, you should have talked to your husband, both of you. Iwelu nnekwu mmanya bịa jekwulu di gị, ịgbago di enyi gị nwaanyị abịa unu ejekwulu di gị sị biko nya nyere ni aka ka wee bido business. Ọ dọrọ okay, I don't understand. Ka na ọ gwara ya sị na ọ ka dị too early. Amụrụ m ife ga-eme nwaanyị ije na-ezu ego di na-enye enyi nwaanyị. This girl nna agwa unu maka ya shishitala dọkwa na akaụntụ ya. This girl nna agwa unu maka ya ma sị na ọgwụ, what is this? I don't understand. Echekwa m na onye nọ dị ọ na-ezu di na protect di na care for di. Why will you do this to the man you call your husband? Gị na enyi nwaanyị na-ezuzi di gị oshi to the point na enyi nwaanyị do too when you got ịbata na room ebe gị na di gị di na-ezu oshi ebe unu na-alala ụla. What type of, like I'm differentiate bụ ihe nke, but whatever it is, ọ tọrọ ya, ọ bụrụ enyi be fama. Now this girl nna agwa unu enyi nwaanyị ayọla ya nya jee na-ezute ego di ka ọ na-enye ka wee bido business instead ime the right way. Nke a na-ezute ego di anarazikwa na anụ di maka na di amagolu chọọ anya. Nke si anya zutebe ezuzili nke ikpeazụ eji wee jide fanabụ ka na anụkwanụ dị na enjoy di. Ụna afụkwa ụwa adụ, give and take, ụna afụkwa ụwa adụ. Nye ibelibe n'ọkụ oghie a na-ekunye gị na-eli. No matter how close gị na this your friend dị, no matter how good gị na ya na-abọdụ, no matter the sacrifice o mego na ndụ, no matter what, you shouldn't have done it the way you did it. Go through the right process, which be making your diggy, and you go to learn you one. I can't be man digging with a lot to throw around. Now, what brought the money is all about the tenor. No, I get one busy on your shit and the inward momo. You lose it all. And they don't put it in a pocket, that in a zioshi, not even for yourself. Makana woke malon and win a zioshi, not for herself. It's in Picadona bank me, no need a zioshi for someone else. Ezoku no, maybe both of you are sisters now, but still or do enough. Maka na ọ bụrụ na ịbụ nwaanyị maala ife ebe di gị nwere ụdị ego ikwesịghị inwe enough na akaụntụ gị ga-ezulu gị sef inye that your friend. Ọ bụrụ na ị nwere that much, which means no nwere fedo na akaụntụ gị maka unu nwere ike kịta na-asị ma ife omegori dị sakị ihe sọrọ anya ma elie. Ọ bụrụ na oyogo di ọjụ na then onye anwa try ọ bụrụ na ọ draw ihe a wee mee na-asị na fa try go nke a bụ no they go through the back door immediately without even thinking. Ọ dụrụ okay to me, yes. Do the right thing first or work with you now say hey can you have seen on your body course no your joke again, what is that? A man and both for the name made this short story. People now never confused ihe na-ekwu maka ya. Ọ bụrụ na ị na-eso ị ga-watch go this story before this one or na ị ga-ege this one before this story. The other now. So ọ bụrụ na ide sobu mu na ibido sobe ma fu, go and look for this very story ki wee ghọta ihe na-ekwu ebe a. The other now. Oke solu ngwele ma mmiri ọkọngwele ọ ga-akọkwa oke. Ijili n'aka gị fichesie ike gị ọfụma. Ije dị toilet roll nke ije eji mmiri asa ike mmụọ nsị na akwa gị. Fichela ọnụ na-akwụghalị na-ese nse. Ịma na asị na nkịta niile na-ele nse nọ nke liebulu n'ọnụ ejidie. Izuzuke. I pity your parent, not even you. Oh yes, because ụmụ nke gị nwere part 2. Nwere ụdị akụkọ maghara anọ ndị be anyị. Daalụ nụ. God dị n'ụbọchị ọzọ.